Mo bialeka na lo evo to bialeka ozo na bo. Ohiva ozo bialeka ozo ya bolele mwena acholo mo kan kolon do bero mo balako. Kamvareva jebia owa bonguli gwo iva na gwa mi bobodo mu na nemo molombo si oli. Onya kanje menguli gwo bodo mu amolombo si anolili. Onya kanje mota ili oli oboro mu iva na gwa igbo. Mali Egwu ka na-agụla Igbo ma atụjụ n'ọdụ ya ive nweli bụ egwu ka na-alụ gbabụ n'ishi Egwu ka ndị achụ ibe mụ mali mkpọtụ ka na-emela obodo mụ ma atụjụ onye ka na-eme amali manye na-agwa Jolise nọrọ Ijamba nso ka ọ lụọ ive anyị ji eme ka anyị nọdụ si ụwa tụọ ive na-agwala mali na egwu dị bụ mbụ obodo m mana ndị a na-amụ na anya ghọtara ya na-agwa Igbo n'ive ma ụmala anya bụ ebili oyive na-agwa m Igbo mali enwere m eze eji ka amụrụ m mbụlụ anyị amụrụ onye ka ọ na-abụ obodo m nye aka mma abụ agwalinya ji m na-atụọla ive mkpụrụ ka na-alụ ọlụ ka na-alụla Igbo ma atụjụ n'ebe igidi mụ ka na ireve oyive na-agwa bụ na mali alapụla ụmụazị na-ekwọrọ ọgwọ ma bụ n'echi a na-amụ kasị bịa onye aka ga-ebịa ụwa n'ọdụsi ebe na-eme akala aka m ime ụlọ ka na-emewu oyive mụ na na-agwa Igbo mali nwoke na-akpọ nna ka ese na-agwa Igbo obodo m onye agụtara egwu na Anam mgbe bulugbo ọ gụrụ ụgbọ amala abụ mgbe gburu mana ezi adịrọ egwu ya gara abịa o mechie onye aka eji bụrụ egwu ọ bụ bunege ọ na ive na-agwa Igbo mali ọgwụ ga ọgwụ siri egwu ebili na ma ebe Igbo na-akọ m na-atụọla uche ọ nwoke a na-akpọ nna eke nye agụtara egwu n'obodo ma na-akpọ ji emalite ebe egwu ụwa atụọla anyị na-eti egwu ka mmanwụ nkwe oyive ma ọ bịala ka nna lụ ebe ọzọ ụkpụrụ nye onye nyo ya aka n'otu ụzọ ezu ọ karịa mmalị anyị na-eti egwu nchọrọ ka nlụọ na-atụọla uche m ka na-eme na-agụ ive mvọlụ ka na-eme nwa m ozi amụ bụla egwu ụtụkwa udeze iwu na ọgwụve egwu obodo m ndị a na-amụ na va ghọtarịa ọ na-eche uche ndị mmadụ ka na-eche egwu ka ọ bịa ọba atọsọta esi aja bụla egwu ụtụkwa ụwa bamala egwu dị nso na-eji ụkwụva ya ka na-amụ ji egwuchive egwu anya ụwa mbelinye aka na-agwa obodo ma ọ bụ ụzọ aja malike egwu pụta ka ụwa kwe ka ndị mmadụ kwe na ọ na-eme mgbe ebelinye aka ji ebido aja ịbọ m arụghị nne m o ji mụọ Ijamba gwarọ 1983 ọnwa ka otu ụba fet obodo m nke nne m ji mụọ m ụtọgbọ mgbe tonye aka nji mụta ili oli onye aka nji elizi ojike anyị ma agwa ibe m na oli dị m n'ọbara na ọ dị m n'ọkpụ na-abịa oche m ka na-eme oyive na-eme ka mmala anya egwu ka na-agwụ osi ibe m nza mụta ga ebe ebe obodo m nye aka nji mụta ịgba n'uve na-atụọla uche ụwa na oge m na-ebidote egwu ebidote ndị obodo Igbo ọbụla asịrị tụkwa mba agụve egwu ebili sọmụsi na egwu abụrụ ụva obejelu ụmụaka egwu abụrụkwarụva ndị obodo m waba atụọli akọva ahụ sọmụsi na egwu abụrụ ụva mba agụve egwu ebili egwu abụrụkwarụva mmebe mba nwa akọ mba atụọli ikwa oche ọbara agụtara m egwu ekpele na-etele ndị bụ ahị ive anje gwa Igbo na-eso m n'ọrụ mba atụọliva oche ọ nwere oge na-akwụ n'ọta na chikwu avụrọ m n'ehe oge na-akwụ ọta m na ya ojiwe ka adịkwuje mmemgba a sị m na ọkọ mmadụ akọgọhụọ na ka na-agwa Olise chi nna m ọbazebele chikwu nwee karị m ọgọ nweta dani obu ọra ọ bụ enyevele m aka eze ọmụ onye ka gwara lati nwa bụ ọrụ na onye Ijamba egwu nweli amibe na mgbagwa dịrị ya ya ka je gwa nwanne m alati nwa abụọ na alụziwo m ime obodo ka nje ụba ije agwara m alati nwa Igbo ibi na Asaba na agwa Ijamba egwu kere ive mmemme ka nlele oyi mụ ma m ụla na-erigo nne ya ka alati eji gbani bụ abụọ mbe nwụọ mgbe agwa aka ji igwe ekene nke mụ maka ọkpa na mma emenwelani mụ oyi mụ aka ji igwe ama ego ọgọ mgbe obodo mụ mgba ndị ọchị ịpụ a orusi aja wụsị onye aka njelụhụ n'ọgịdịga obodo mụ ụwa na-egbu omi Igbo gbuo n'ọhịa dani obu ọra ha na bụ ọnwụ ma ịbụ ji ahụ ụgwọ ọnwa ahụ eze obu ọra ka na ahụ ụgwọ ọnwa aka na ma gwa chikwu ka dani ka ọ dịrị ebe ndụ ọ bụrụ ive mena dani ma ive mena egwu ebili eze obu ọra nwe isi aka m nọ na nlọ dani na anụ egwu ebili ọlọ ka na-ezela obodo mụ obodo ekene ego ụmụ m n'Igbo obodo mụ ndị a na-amụ
ndị anyị ji bili anyị amụrụ onye eke ọ na-adị nnukwu ma hụalị anyị mmebe igbo male nwanịcha na-ejere bọyị ka nkene bilado nwanịcha gba bọyị ya miba ajụ ndị obodo ajụ nwanịcha na-ejere bọyị ọdụ mmadụ bili nwado n'ọnịcha na-ejere bọyị nwanịcha le na anyị onwe ego obodo m onye bụrụ wa ije bọyị onye aka na-agwa igbo male anyị ma agwa ọ bụ na male anyị ma agwa ma ọ bụ na bụrụlụ uche ọyị gba mmanwụ ka na-eti mmanwụ ka n'igwe apụrụ mbụ anyị ma agwa ọ bụ na bụrụlụ uche mmanwụ ka ijele gbasị anyị ma agwa ma ọ bụ na nza mụtebebe nkwe ekene ebego ụmụnụ ka ọ dị anyị ma ba agbadazio na nlọ ka na nlọ ụwa bụrụla anyị ma ezeli ndị obodo m nlọ ka ngwa anyị ma agwa igbo male igbo n'aka mbekwe oyiwe na-agwa bụ na male ive luo na ịtọ obodo m mmebi mana ibe ọ bụ atọgọ obodo m onye aka o ji eru na ịtọ ụtọ ọtọga anyị isi emere igbo na mmanwụ anyị ma agwa ma ọ bụ na male ọgwụ oji igwe evio ọ na-agwọrọ ala ụwa nlebe ma onye gwa olebe ya asị asị akarị bụ ọya ibe gwọla akarị na otu asị bịa na arụgba bụ n'echi egwọla akarị mgbe obodo mụ na onye ọ bụ ya asị asị ma akarị bụ ọya akarị na-eje nwụrụ ọrụ ụwa nlebe ego na-agụrụ igbo male anyị ma eti egwu ka mmanwụ ekene ego ụmụ ụnụ ka ọ dịzịa ọ dịgo ka ọ na-adị oyibo mara mbe mbụ ke na-eme adị m agwa ma ọ bụ na bụrụ n'uche wiki bụ anyị ga-emale ịma na avilo ọ mara dị sentrị obodo m anyị ma agwa igbo male na avilo ma dị sentrị ọfụma ọ bụ mmadụ ọba anyị ma ọhịa pụta ma ọ na-ekere nyụ nsị ka ọ dị thank you asịla dịrasị kwupụ n'aka Ijamba egwu inu ka ọ bụ egwu eze Ijamba worldwide unu n'anya na mbido egwu ebu inu ngwụsị egwu ebu inu Ijamba na-esi n'inu aba n'inu ọkọlọbịa onye mmụ eze echi eweli m igbo iji inu eti egwu stondi comedy mmadụ ka ịbụ abụrụ m Chibụzọ Englishman owu onye na comedy mmadụ ka ịbụ ọra na abụ unu